I na-ekene Agụna Chamber n'obodo a. Na-ekene the Lord Mayor of Arondizuogu Ancient Kingdom. Ọ ya nwa gbara aja nyere udele. Anyị na-ekene ya ka ọ dị n'ihu. Ndị ka ihe siri kwụrụ ugbu a. Agwabụ nne na unu mgbe ụgwọ unu akpọkwa unu atọ. Sị na ọ dịrịghị m ike Ikeji, ọwụrụ m ka ọ dịrị ike Ikeji. Onye na-aka Ikeji ahụ the principal Akaji Ọhọ tọchara Akaji Ọhọ na ndị ihe eme. Otu ọtọ ọdụ. Ọ ya ka ọ dịrị ike Ikeji. Ana ikike nnatara ya. Kama na ekwugo m mbosi na anyị mee n'ihe ka ndị bụ ihe. O nwere ndị na-epostgharị deeti sọrọ ha na Facebook ma ihe. Ise nọ ndị enweghị ezigbo histri. Pastors sọrọ ha na-eme ụdị ihe ahụ. Ndị ọmụmụ amụrụ ha ejughị ha afọ. Kedu ihe ị na-aga n'ihe dị n'omenala eme? Ọ dịrị gị? Ọ dịrị gị? In that case, hapụ n'ihe ka ihe were aka ya n'onwe. Biko dịka ekike m natara Akaji Ọhọ ihe eme. Ọ sị m gwa unu Ikeji Arondizuogu ibe mmiri sọbirere ha bido atọ n'ọnụ Igbo n'Ọkigwe na Ikeji jikọtara Arondizuogu niile ga-adị awari ihe eme. April dị n'ọnwa abalị na asatọ